do Baltimore area chapter Mabu Egwo were Kangibia Yana son of the something oh yeah Live do Koko ya Sava Sava Koko Muna Ijokele Muna Americado Hey It's ICA Association Washington Baltimore area chapter Anyekele ICA Association Aluane Mundem Baltimore area chapter do Wamo Gambu Egwo Wawara Kangibia Yano Sanu de something Aluano yeah Zani Moko Manamo Aluano yeah Kaba ICA Association Washington Baltimore area chapter WUAYI Aluano nemo Munema aluano Mwika aluano ya Anyeja ni wabona moya nuwa Iya ibu akacheno kamasino Ozilili lenegwema Iyare Ozilili lenegwema Odi manda eka Igbo nneke n'ọnụ ndị otu ofe na-aje ndị weso ndị oshiji onye na-efo ekene ya afa mụnwa bụ Florence Achụrụme Success o nwere mmemme anyị chọrọ ka anyị gwa ọnụ mmemme wekpọ na alụmdi na nwunye ya bụ di na nwunye ebe shini bidose ebe ndị om na ndị kom nọ na obi ụnọ were na-ebi ọrụ na-asọ ife na nna dị mma bụ ka anyị jee akwacha ekpere achịse na ọ nwere onye bịa anyị nwere anyị bịa nchise na ịkwacha ekpere ma rịgọchi na onye bịa ahụ ka ọ gwọkọwa n'ụlọ ife gbasara na njem anụm nwunye na di ya bụ ndị na obi ụnọ ma na ife obi ụnọ bụ ka anyị jee ala mmiri ka achịse Association Aluane do Baltimore area chapter Mabu Egwo were Kangibia Yana son of the something oh yeah Live do Koko ya Sava Koko Muna Ijokele Muna Americado Hey It's ICA Association Washington Baltimore area chapter Anyekele ICA Association mmemme ngwa ya bere ngwa ọnụ sị ka ya akwacha ekpere ka achịse anyị echisewo ka anyị kọrọ ọnụ ife gbasa na ije di na nwunye ya bụ njem ịnụ nwunye na onye ke ya bụ onye ke na ndị ome ebe nwe bụ ọnọ na ebi obi ụnọ ya bụ ife anyị chọrọ ka anyị kọwa ọnụ bụ ka anyị mejiri akwacha ekpere nọ ngwa ọrụ si anyị ma bịa na anyị nwere onye bịa edudebe n'iko mkpọpụsa ya ka ọ gwa ọnụ efa ya gwa asụnụ ebe ochi na-ebịa na ọ dịka asụnụ ere ije obi ụnọ dị n'ọdụ efere ọdụmma onye ebia anyị ka ịkọwa na anyị ndị na-ekiri enyi efa na ebe isi na-ebịa asọkwa nọ ni aje n'otofeni nye na-efe kene efe mani chike nwe bụ Solomon azọwenu na-ebi mbụ nwanyị ụkwani onye obi arụkụ Shinani Delta State ya bụ ndị na-akpọ Delta Igbo n'ebe eziokwu dị dịka ife achọghị ka anyị kọwa
bene ịnụ di na nwunye ya bụ di na nwunye bụ ife dị na-eshi ndị aka ndị oyibo kpọrọ ya shi olden days ancient time ya bụ ọdị shi mbido se ọ bụ ife ọdịnala dị na anyị kwuru na-ekwudo ya bụ ịnụ di na nwunye. Kedu bụ ịnụ di na nwunye nọ? Ọdụmma ife mere bụ ere dị bụ okuchaga efa ya ere okwu na efa anụ anyị na-arị gwa ya ka anyị jụọ ya ka ọ kọwara na ife gbasara ere obi ụnọ ya bụ obi ụnọ ndị ma na-ebi ere na okwuta na efa na ọrị kọwara anyị ere bụ ije ya bụ njem ezinụlọ ya bụ ije di na nwunye ya bụ ife onye ka kọwara anyị kịta na bụ nna m Solomon biko onye ka kọwara anyị ka ịgwa ndị na-ekiri anyị na-esi kọwara anyị ere ibu njem ezinụlọ ya bụ ife ndị bekee kpọrọ the journey of marriage ya bụ ije obi ụnọ ka m chọrọ ka ịkọwara ndị na-ekiri anyị na kịta na ije obi ụnọ dịka ele nshi na-ekọwa enwe m iji obi ụnọ bụ ife dị eshi ndị aka ọ dị eshi mbido so ụwa ka ọdụ bụ anyị ndị na-eji ụka akwụkwọ nsọ gwara nsi Chukwu demene ele ya bụ ọdịnala Chukwu demene ebe onye ke na onye nye mma rufu na ishi ndị oyibo na-akpa maturity rufu na ishi wee nwee okwu gwa mere ofu obi shi wee ka ebi obi ụnọ ịnụ di na nwunye ya bụ na ije ịnụ di na nwunye nụ nwebe ọkwere ifu ndị oyibo na-akpọ ya engagement and courtship anyị na-akpọ ya okweri nwebe okweri shwe ka anụ di na nwunye ife dị so ni bụ wadị ka onye ke na ya agwa ndị be ka onye nye show ka anụ nwa we ya bụ ndị be ka onye ke kweri iji di na nwunye bido ya bụ bido se ya bụ ọsa ife anyị na-akọwa bụ iji ịnụ di na nwunye shiri na aka okorobịa na mgbọtọ bịa na shwe ka anụ di na nwunye kwugbame kwara iji ekwudo ndị be ka onye nye si ka anụ nwa we ya bụbenu ka iji di na nwunye ji na-ebido se Ọdụmma dịka ere ọ na-akọwara anyị ere ije ịnụ di ji na-ebido onwe ife ọzọ chọrọ ka ịkọghachi n'anyị gbasara ije n'ịdị n'ime ya ọnụ bụ ndị n'ime n'ije ka a na-akọghachi ndị na-apụsani ndị na-apụsani ndị na-achọkwa ịbanye wa ma ere ka emeba ya mebi mgbetu na-atụ egwu si ya ndị ka emeba na ije dị ike na ihe amara m egwu na-atụ m so nchọrọ ka ịkọ ndị nọ n'ụlọ ka ịgwa we si egwu bụ atụwa na ọ dịrị efe ka ịkọ anụ wa si ife naanị bụ dere unu ji na-ememe dere ji na-eme dịkasị ije dịnụ narị dị efe ọrụ kesị ọ bụ ife dị ike ka ije ka akọ ndị nọ nọ ka obi lụwanị ka ụwa na-atụ egwu n'ebe eziokwu dị ije ịnụ di na nwunye onye ka agwa ishe kpọgburu dadị ke ọ na-aka mgburu ke ya bụ oyibo shi it's not true ije ịnụ di na nwunye dịka lesụ na shi ije ya bụ onwe n'usoro oyibo shi process ya bụ iji na bafu n'obi ụnọ ife ka aghọsa bụ ụnụ dị marụ n'ebe shiri na ụzọ dị iche iche pụsa ndị oyibo shi different background na-ewere oyibo na-akọwa ya maka ntị ọzọ na-anụnị ndị oyibo shi different background ya bụ agụgụ n'ebe dị iche je ka bịa baburu ofu ya bụ edido na-adị n'ime ụnụ ekwem na-adị n'ime ụnụ ekweghom na-adị n'ime ụnụ ebe oji na-asa ede na bụ awashi onye daye onye adaye ya ka egwu ji na-asọ ede na o ji abụrụ ọgụ ya bụ ọnụ oyibo eshi a place of compromise so onye ke marụ ya ma ọsọ dị na anya anyị na ụkwanị bụ onye ke marụ nụrụfu nwunye ọchị anwụ ụnọ man of the house onye ya marụ nụrụfu di ọchị ọ bụ nwunye ọnụsa bụ ekwem ka ọgbọji na-akpa ya afọ so ebe oji na-asọ ene bụ onye ya marụ wesa ilolo
onye ke nese ọ dịrị mma maka ọganisu obi ụnọ ele ka obi ụnọ ji na-aga n'isu ya bụ ka onye ke kwee na onye ke chitụsa shilolo onye nye mara nese shi ọ dịrị mma maka ọganisu obi ụnọ nwe bụ ekwenye ele ka oji na-asa enyi na oji na bụrụ ikpe je ka adị ka ọgwụ je ka adị bụ ikpe ya ka ọzọ ya gbaghara ibe ụnọ aga n'isu ya bụ ele oji na-asa enyi na dịka ere ọkụ ji na-ekọ n'anyị kọrọ na-anụ kọrọ ndị na ụlọ na-ekiri ndị na-achọkwa bana ije dinu ọrụ na-anụ ife ọ na-ekwu so nwere mbụ Solomon ife ọzọ nchọrọ ka onju ashị bụ mgbotu na-atụ egwu si nne diwe mebi ị chọrọ ka ịnụ nwunye bụ nne di ya ife nwunye asọ nne di deri ibe onye ke mma deri ji na ene si ya nne m ife nwanne anyị ka anụ arụ na-asọ nne m o dere nye ka eme ya ka o kwee ya gaba kụrụ nnụrụ gbuo ya ka o mmemme nne m ka ife nwunye ndị na-asọ nne m ka ọ bụ ka arịnụka ke nne ka ọ bụ ka arịnụka ke nwunye dere ịchọ ka ime dere eme ashịma dị iche iche ya fụọ mgbọtọ ma abịakụba n'ụdị Oshinne die ọ dị ba basa basa oshinne die nwere ife ọsịsa ya fọsọ oge etie we na-achọ ebe ọṅụ fọnị wa na-achọ ebe ekeje arụ bụ na-esele alụgochi bịa kọba anụ onye ke marụ na-ebuzi ọghọsashi ọbịa onye ka eso ụka anụ ọsa ndị be ka onye ke ofele ka ọ dị were ka onye ke ma bịakọba anụ nwunye ka amasị ụka onye ka anụ ka onye nyi so ụka anụ ke ndị be ya na-esele ya mara onye na-anụ mara ejinoshi na-epụsa na oge anyị shibusa ka ma gba egwu na nshi ịbịa ka wacha onye nye ndị be na-ejiri ndị marụ je n'ime ngede oyibo kpọ na spy weje ejiri ndị ma je ejuru nọ ndị ka anụ kwa mara ọdịnala wede emela akwụkwọ wede mara ọchụ na-erigbu nri weje ebe ọsụ nọ ebe anyị ọchị gochi na anyị kwa machọ na-erijuru efọ weje na-achọbụsa elu omume ụnụ dị webekwuchi nwa m je bụ kịta na abụfọ ịdụ na nwunye n'enu oyibo ya dị n'ọrụ oyibo ya kpọọ ndị bi n'ọchị nye ka anụ nwunye ka onye ya kpọọ ndị be n'ọtụ ka anụ di na-esela ya na-afụ ka onye ka isi sọkọ ka onye iso ya machi ndị be nwere ife wasọ then iru ebe dị webagwa shi anyị achọ na ife deleni ishiwa achọ na ele ji nwesewe bụ mụ omumewe mụ ife wasọ were ife wasọ sọ n'we nsọ mala omumewe ya emelewe ememe imewe kọfụ na-elenu ka ọzọ ka ike na-ebe onye mmadụ ọchị ka na onye ke marụ bụ ịbasa ọmụ n'owe ihe nne ya ogeneso nne ya bụ bụzọ ihe nne ogeneso ihe nne ya ogeneso ebe eji oji ba akpụcha mbọ eka na-ete isu ọchị nne ya ka okichin gwa even if ya amadị na-eshi gwa nne shapụsa ka ishi wadịfụ ya sa eji nwa ebenu ka eji nwesa mkpụrụ obiwe ya bụ ndị be na iwuru obiwe nabasai na ebe anya ụkwa na-ede anyị na-anabasa ndị ebia ya ka bụ onye ọdụ but iji na-egwu agụgụ n'ịgọshi na-ene wari were ka ekpechuje gị emana ọjọọ fụ njọ ya bụ anabasara ya ele nke eji na-enwesewe ọdụmma ndị arụ n'ọnụ na-anụkọrọ si onye chọ na enu ụdị ya were obiọma soro ndị be ụnụ ebe ije ka anụ ụdị ya ememewe kwa ife ịdị na-asọwe ọdụmma ka ajịja akwacha ekpere achịse anyị aka ọrụ nụ ife ndị ọzọ fọzụrụ Chelinyo bahari niyo ay biaka. Baltimore area chapter do. Mama gambu ego. Wawara kangibia. Ya no sanu de something. Alano yeah. Zani moko wena mo. Alano yeah. Kaba. Ika Association Washington Baltimore area chapter. WUAYI. Hey, Mwikaluano nemo. Mwikaluano. Munemaluano Mwikaluano. Mwikaluano Mwikaluano ya. Mwikaluano Anyeja ni wabona moya nuwa. Iya ibu akateno kamasino. Ozilili lenegwema iyare Ozilili lenegwema Mwabo alwane munem Enyi
jene yalwaya mwababa lwano anyi jene yalwaya ọdụmma anyị echisego na n'ịkwacha ekpere dịka ere ngwa ahụ nọ si aje ka achise ka aka ọrụ ife dị naanị onye pụna na gbasakọ kịta na tie na onyonyo eye ife anyị na-ekwu kịta na bụ ihe gbasara njem ejimụlọ ya bụ ndị om na ndị kom ndị nọ n'obi ụnọ ya bụ ife akpọ na njem anụ di na nwunye ele dị na bụ ya mọchi ka anyị gbaghara nwere ife anyị na-ekwu gbasara n'obi ụnọ ya bụ ife onye bịa anyị na-ebere na-akọwa n'anyị ndị nụghachiri ndị chọnikwa ebe anyị ndị daanị dị na-ememe kumashi ebe anyị nọkụrụ ka eji mụsa sere naanị bụ nwere mbụ Solomon ife ọzọ chọnikwa njụ bụ onwezi na isuo ya bụ erekwuchighị onwe na ere yini nwunye ji na-enwe nsogbu unu nwe nsogbu erenu keneseje ka ma anụwa keneseje ka ma anụwa derunu ji na-edozi bụ nnebe nwee nsogbu erunu ya ka emeri ka shi onye ọzọ ya ka abaya n'okwu unu bịa nnebe edozi onye ka abịa na onye ka ntụ ọzọ ka anụ ya dịka shi na-ekwu shi na-ede omume dị iche iche agụgụ dị iche iche elenje keji gboo mkpa m abịala onye ọzọ keji gboo mkpa ya bụ were emene enwe m dịka ele efam shinede efam bụ Solomon ọ bụ shi mara ife Solomon bụ ife ọpụsani ine ọsana na-aza Solomon nne agụgụ wedi wabụ ndị na-egwu egwu bụ ebe onye udo bụ ọ gbasa ka ezinụlọ m onwe ezinụlọ ikpe na-ede onwe ezinụlọ ọgwụ na-ede onye gwa na-esi ezinụlọ ya enwe ikpe n'aka mgburuke bụ ịbụ onye nwere uche nsogbu gbasakọ ime ezinụlọ ya ife ọdụ bụ ebu ụzọ abụ oyibo onye ke marụ kwukọrọ ife dị na efọ ya ndị om nwata ife ọsọ ife dị na efọ ekwukọrọwarị onye ke ma na-egide nwe ndidi ka ọzọ bụ efọ ike jiba eso ya na-ekwu na asharị ya agba nkịtị ya na ya efe nwata oge ife dị na efọ ikpofu ife ka ruru bụ iwebe ya bụ ịchọ ke ndị amara ba anụ n'ụlọ n'ime ọnụ ụzọ ezinụlọ ọnụ ikpe pụsịrịnụ ọ bụchi nwunye na-echi na ebe ụlọ ya male ndị na-eme na gidigidi dịka ebu Smart Williams ọkụ gidigidi ya dị gba nkịtị ọ bụ gidite ya gba nkịtị nwata ife ka ewe m diom iwe bụ wana ekubi asharịna ọka mma kwuo ekubi asharịna iwewewe ikpeazụ na-edochiri ndị dị n'ime ogbe kete n'ụlọ ọnụ wee ka nụọ n'ụlọ bụ ọ bụ ekwu ya ekwu oburushi ikpe abịa mgburu ka abịa mana ife tọzụ n'ibu ke ọgwụ dịruni ndị ụnụ kama ka ba na-egbo ụnụ ka na-eme Angelina Peter ka na-esoro ụnụ echie wee bụrụ ji echi bụ ụnụ gburu edeme na ụmụnọ onwe ka mara ife ụnụ dikele na ndị menshike nwe m ime oburu nnọọ mkpokpoge kene ma na-ewere na agbatoche na ngwa nara anyị keni ya na nwunye ekpe ikpe so mgbe dojiwe ma gwashi mgbe na nwunye ndị na-ekpe banye a na-ekpe ikpe anyị kwu ndị mara ọnụ okwu gbasa anyị onye ka na-edi kam anọdụ were nweru anyị okwu ụgwụ anyị aba ajụ enwe kechiri ikpe so elu ka anyị na-ekpe ya shabushi n'ebe nnọọ ofu mara aba bịatụ ọnụ ụzọ nshi ke na-eso yi na nwunye n'ebe eziokwu dị nwunye mbịa sevenation na-ajụ asa uju a na ụgba azụ nsef arụbeghị abịa egbe otu menyi nwunye m ikpe eshike mame na ebi n'ụlọ esisa na okeke chukwu kene na ọmụzọ asụ a 19 ka dị n'ime so ọ bụ na ife ka ekwuchi na-ekwu na ke ma ebido na oji ebi no arbe gbotu mu ikpe na obi no ndi be mara gbasatu ndi be arba gbasatu oji na gbasa ya na ekpe uche okwa na si uche kwa yi na enye ekudai ekudai ye wuru uche cause ekudai amoso de figure so ibe to agbo iji na enye eku ya amoso dai ye wuru uche na eso ye ji na uche ya dabusa ya bụ na efeka aduma ya bụ ofachu ajunje ya bụ eru na anu ife nwanne m Solomon kwuni ọ na-agwa ụnụ nna amụsa akọrọ wee nye akwụkwọ n'ife odide na-ede n'ife na ọ na-ekwu ndị na-amụnị na-amụsa nị obi na ọdị ofere o bere na kesịrị na nne ndị mara aba ya ere nke ọ dị
onwe chigoro ndị na-aba ya ọ apụsasị betere na anyị na-ekwu na ewere ife na-ede ye dedote ife ndị n'ụfụ na ọ na-ekwu ụrụ na-amụsa na ọ dị mkpa nwere mme Solomon nwere ife ọzọ nchọ njuzesi ife ọzọ nya ka njuzi bụ ọ bụrụ nwunye nwere oyi n'ime ogbe oyi anụrụ na-agwa ya ere oje ka a na-ebi na-atara ịrụ ụlọ so ndị ya na-ewesa ego di ya bụ mmadụ ọrụ na-ewesa ife arụ na afọ ya na-eyi ezigbo awọ ikosi na na-eyi onye isi dịka ịnụ keni nwunye ya bịara mee chenji ngụgwa ya ọdụme chenji ngụgwa dere ichiba anya na-ebuseso nwere onye na-adụjọ ya dere ya mere ji na-asetụrụ isi okwu ndị nọ dere ji na-akpọ nwunye isi bịa dere ife na-adị na dere eji meme ya ka nwunye ihe n'ọyị nnu efe ụkwanị na-ekwuchi mara ebe isi na-eburu ibu ka ị mara ebe ije ka ejido ya fọsị dịka efe nkwu na-ede onye n'uche obi ụnọ ọ bụ na iwu shi na nwunye ike biberu enyashi ọ bụrụ shi nwunye efe a na-eju na ụnọ ya mọchi ntị dị abụọ ntị na-anụ ife dị n'ime ka enini ba awụ nkịtị ka oye ọ bụ shi nwunye ije n'ime ogbe watụrụ nnu yere n'ime ọfigbo ọshi nnu dị n'ime ogbe ka mma karị ka enu ụnọ uche ka oji ibi ọrụ oshi na-ime ogbe basa obe na-agụ agwụgwụ na ịgabanani ife ije ka eme bụ ka na-ewesa ọshike obi na-agwa na ya na-asụgbu ya na-egbujigbu ya na-akụ ebe ya na-aghọ ya bụ ọnọdụ adịwa mma ọ bụ shi yi na-enwe chọrọ ka inwe obi mgbawa ya bụ ndị oyibo shi high blood pressure ụnụ na arịbirila ni ka ya eme ka ụkwana shi marụsụ ka ogbuji ụnụ baba nọ dọka ụnụ na-adọ ụkwa aba n'ime ogbe ofu iko ka egide ife ka mkpa eziokwu ekwo nsọ ekwu na-esa anyị na-edobefu aka na ebe obi ụnọdị bụ efu ike ji ba anụ di na nwunye ba nọdị ndụ adị mụnụ dị n'ime ya jụọ ya dịka ọ dị ụnụ chọrọ na ụnụ kpa ya fa obi ụnọ ka ụnụ chọrọ na ụnụ dozie obi ụnọ ọ bụ so ihe ụgbọ na ebe onye na-eshi kpa ya obi ụnọ ka ọ chọrọ ihe ka egide n'ike ya egideberu echi ọ dị n'ime ogbe bụ ịkpa ya bụ ọchị ọ chọrọ na odoji kedụ bụ ife na-ewesa nsogbu ya kwụrụ iji dozie okwu nụ elu ọ dị na onye ka ọ dị na onye ke ofele nke ọ dachi were chi onye ke ọ bụ so onye ke mara ewesachi nsogbu na ezinụlọ onye nye mara chi nwee chi ndidi jụọ chi dị echi ka bụ nsogbu anyị nwere chisa na ebe n'ukwu na-eji machi n'elu ọdị n'elu ọdị na ụmụ onye ka eji ime ogbe so onye ka anụ okwu beri okwu ịnụ na ime ogbe eli chọọ ka ị were rụọ ọrụ ka ị chọọ ike were rụọ ọrụ ọchị ịnụ a na ime ogbe dịkele kwuchi ntị na-ebe ka anyị nwere ọchị ya chọọ ka ị were rụọ ọrụ ịnụ na ntị keni ya tụfa na ntị keni bụ ọchị chọọ ka ị were rụọ ọrụ ịnụ fụ na ikene echi nwa keni chụọ gwaji na ikeni ekpere yi n'isi ịnụ asa onye ọzọ akpa ya fụ ya obi ụnọ ọ bụ onye ka o so ya ka ọ dị ọdụmma dịka eri ji na ikwu ya ọ bụ na anụ ife okwu na ịkọrọ ife mere bụ elu ọkụ ashịrịnụ ụnarị na-amụsa na obi ụnọ na-efu na ọdụ efere onwere ndị na-acha na wee kpebere shi wagharị ya bụ ndị ọdụkesọ na-amụ wee banye wabanye ji wapụ so ere na-akọ ọrụ nke ji na-amụsa ya zụrara ịbanye n'ọdịdị efe ọ bụ keshi ịbanye efu ya apụ ịbanye ịna abanye na-apụ ya bụ ezigbo onyinye ịrịbụ onyinye na-adị n'ụlọ dị wee were na-akọ ya ọnụ so ele naanị bụ nwanne m Solomon nwere ndụmọdụ ya ka ihe ndị dị n'ụlọ kwere na amụsa Omu aluano munamni Enyi jene yalwa Ekukwa bo enyazo kwoni enyazo nonu Aba letema enyazo nonu do Ibela boga yesono aluano namo Kozilili Iyare Kozilili Legu Iyare Mo wa aluano ogi Enyi jene yalwa Omumu ne daluano namo ya Okoko jomwa mogani ya kama Mwako mazaluano namo Ewo zile owo bie kume
Moto lo kwa luano yeah ewo mama luano umu idumwa sa luano nemo nyenye jani webu ya mute aluano mu nemo anyile umu iboda luano nemo ya okoko mu aluano ekwo malwano ya Yoma mogandi azokele sawa umumbiri alwano ya ewonne malwano ya umawaro balwano nemo ya okokoko yeke dekide Association Washington Baltimore area chapter sono alwano nemo Ozila lano Ono nema iwa hukwano Ekanu ne yeni muika iwa waya Ewo ono senekwa kwenyi Umuikari Washington ekele Baltimore area chapter onume ekele Ekwa kukonu nemo yanu ya Ewo chukuma obiade dide Association Washington Baltimore area chapter sono alwano nemo Ozila lano Ono nema iwa hukwano Ekanu ne yeni muika iwa waya Ewo ono senekwa kwenyi Umuikari Washington ekele Baltimore area chapter onume ekele Ekwa kukonu nemo yanu ya Ewo chukuma obiade legumo Adoma anyị chisego na afọ ego wara agbarikọrọ kenu wi ife chini anyị ndị ka bụ ka Igbo ji na buru ofu agbagoro n'ogwe oyo Adoma dịka ere anyị na anyị kwuru before ya bụ ke mbụ ka anyị beje ihe ezumike onwezi ife ọzọ nchọrọ ka njụ nwere anyị before anyị ba adụ ndụmọdụ ya bụ ndị nọ na-ekiri anyị ni ọ bụ so nwere onye gbasachara nkịta na-etinyesi onyonyo ya n'ụlọ ife anyị na-ekwu kịta na bụ mmemme anyị na-ekwu kịta na bụ ife gbasara njem alụmdi na nwunye ya bụ njem obi ụnọ ya bụ ife anyị na-ekwu kịta na ife naanị bụ onwere onye ọbịa anyị na-ebe na na-akọwara anyị ere obi ụnọ dị na ọ dịghị efe mgbotuda na ụwa amara ife na-ekwu n'ime ebe so ife naanị bụ nwere nwa Solomon onwe ofu ajụjụ nchọrọ ka njụ njụfụ ke okwu agụ ife ọzọ nchọrọ ka njụ ịbụ onwere oge unu na-ekpe ikpe unu shika onwe onye unu je kechigoshi ka ọ ba edokume zuru n'ọnụ ya bụ ife nchọrọ ka njụ mana shika enwe mgida adịbe je chigoshi to onye ọbụla ife ọbụla shi be n'obi ụnọ ka ịba edozi anyị ne amara m na-ekufu ma ọ bụ sa ka oji n'ụlọ m bụ ya mọsị ihe nu ọsancha na-ebi bụ ọkwa anyị na-ekwuchi be agba atọfuru na ụkọ n'ime ogbe ka ọ bụ ime afịa ka ibe jeme n'ụlọ iwere ife enwe jefe ime ogbe ya bụrụ ife ịkpa ụka ịkpa ọnụ anyị bụrụ ife na-aka ụka ikpeazụ ife na ichi goshi na ya okeji na-akọ ya ọnụ na-esele abụ onye na-ebi enu na-echigoshi m chigoshi m bụ ichigoshi m na-enwe m ebe chukwu na ya ka ewere shi me dozie shi oji n'ụlọ ya shi enwe shi m efe okpukpere shi na-aga n'ime ogbe ya bụ ọsọ ife ka bụ shi ọ dị onye na-ele ọ na-aga dozie enwe ya were eme na-enwe m gadozi mbụ enwe m efe bụrụ ezinụlọ m echigoshi onye ọzọ mena nwunye mkpe anyị asọchiri na anyị ekpejego akpete ụbọchị ike gwụ na anyị asọchiri bata onye ọzọ ka anụsa anyị na-ekpe ikpe ya bụ ife ka ife ọzọ chọrọ ka njụ ibe ruo ga ibere na anyị ga-eme ka anyị pụkọrọ ife ọzọ chọrọ ka njụ ibe were na ịbụ onye ụkọchukwu n'ịbụ onye ụkọchukwu onye na-ebe na-ejigbo ma onye ụkọchukwu ka ọ bụ ọ bụchi dị na nwunye nwere nsogbu deri ji na-edokumewe ya bụ ndị oriri na-aghọsị enwewe deri eme na-edokume dị na nwunye idokume dị na nwunye nwere nsogbu amoshi ji na obi ụnọ njem ka ke kwufefowe
obisere menu no shimeni ubudi ni nwunye ajekuje kudo onye ụkọchukwu yuka gwa onye ụkọchukwu ife na-emeni mmebo onye ke mara dịka ife nkwu na oshimbido se mmebo onye nwe ụlọ man of the house ene onye ụkọchukwu ịgwata she owo senegori omenekeri onye ụkọchukwu ji she pastor sari nwe onye ke n'ihe na ọmarị fọ na-ekwu onye ke mara ikwufu efọ bụ ka o shi na-ede ene nwa abụọ ye ka pusashara kita na ama nwunye ikpe ye ka pusashara kita na ama di ikpe ya do word shini fe chini kubusa no no we ya gwa shi ne onwe am ka de shi obu mmiri okpukpo na ekpo no fogonogo onwere ebe na okuto bu no buruche ga no okwa ne shi ile ọma ke no kpoji na ga na ogu ya bụ ebe je ka emetu nwunye okwetu aya iwewe ya ri asa biko ebe je ka emetu ashi di shi iwewe ri asa biko ife ka mkpa bụ mune igbare nwono mune rio ibono biko gbare m ne emejom onfe kane nesele na wase nwono nesele na nke bi nde mari kanu da shife na emeni no nwachi ndi m ndari kweli ni o abo o iba ya choki gwasi be meme dochili oso wana de kanu wa ona ya shinkuse lodi ni ndikom elodi ni ndiom ko ya mo sho fozoge abekwoku obi no I ne focus on ndiom all the level of course ife na-eme n'obi no ndikom ka oso bo dikele nkwu na ndikom enwe kene kubusa fon konko ko so na shi dele nkeja abo enwe n'ime ogbe bo elu na ode ndiom ashi ni nwe ni ishi mgbaka ekwem ofelo nke agwo cause obo oba dị ndashi osinje ka na nka na igwata ife ka agwo bụ anu na ya sare ekwem obiwe e mo no dị na ka ya kwela ke n'ime ya bụ na so ni bo ya ọdụmma ọ bụ na anụ ife okwu na ndị dị n'ụlọ onye nwere ndị Washington na-anụ ife dị n'ime so ọrụ abụchi ị na-amụsa arịrị nọ ewere ife na ede ụnụ ndị nọbara shiri n'ọdịkashi na-agbanwe ịgbanwe shi nọbara shiri n'ọdịkashi uche ya pụsaji so na ọ dị ya na-amụsa na arịrị anyị na-ekwu na-amụsa na ọ bụ keta ịsọ oge ọzọ asha anyị bịa asha anyị ekwusịsị ife ọzọ onye na-amụsa nwata oge oshimara ife so erodi bụ nwere m Solomon nwere ife ọzọ ihe ka ya bụ dịka ịdị dumọdụ ihe ka adụ ndị na-ekiri anyị n'ụlọ ndị be anyị dị n'ụlọ na-ekiri ni na-ego ntị ekenegara ọmụ n'oji nwere oge kene nọla anị na ego ntị n'ife a na-ekwu bọọdụ nje ka adụ ka ọdụ bụ ndị nọ na-akwademe ọbụba na obi n'ọdị na nwunye ụzọ keo n'ọsọ nile bụ ọdị mfe mara onye ije ka anụ mara ebe ochine pụsa mara agụgụ we mara ifewe asọ mara ifewe sọ mara omume obi ụnọ onye ka anụ chine pụsa mara eyewe ogeneso ọ bụ nne nwunye ka anụ ọ bụ nne dije ka anụ narị nwunye ka nne dije ka anụ mara eyewe ogeneso mara isi ka anụ di na nwunye ọ bụ onye ịsọ gị ka anụ bụ ọ bụ onye ịsọ gị ka anụ ọsọ ezinụlọ ya bụ mari emekpo kume wasa ncha ni ịnụrụfu nwunye ịdịbụ nwa narị nwunye ịbụ nwanne ịnụrụfu di ịbụ nwa di nwunye ịbụ nwa nne di nwunye ya bụ ụna babu fofu so una marifu no chone marifu no chone bad mostly unu ndiom ba abasa ishi ịnụrụfu di achene mo kenne di meye nsogbu ina efelo ina bido ina ada na bi na bido be ku chacha na nna di meteni mon ina ada na bi na bido iba so onye ke maro be ku chacha na ke nne nwunye betenu n'ọnụ ni ide bi shi ne odida bido se mai buru no bi shi inu di ni nwunye bụ ka ọ sa maro ncha obi kpogba me obi nebe den unu nda noro fonene mmadụ n'ishe ụzọ keo adị mfe onye na-enye n'ugwu na-enwe ndidi n'okwu obi fa ya bụ inyere n'unyere ya fụkụ mkpụrụ obi na-eme ire ekwu obi fa ya bụ ije di na nwunye bụ okwa ni kwesị ụzọ aga na anamere kpọrọ nga ịdị eshi ndiberu imanishi ife kene ha bife ka eduriru enyashi be were ọkụ gidigidi be were obi udo kpọọ nwunye ka ọ bụ di ishi biko ka were obi udo be ka bụrụ na oyi maka ọ na-echi dere iwere ife ọgwụ na oge ka ba achọ onye kenu egbe kenu ichi azụ ya bụ ọdụ nwere ihe ọsa ncha ka amalichi chukwu bụ ụzọ ka ịka mkpa bụ ka were ezinụlọ anyị tie chukwu na eka chukwu bedu enyi anyị ka enwe nsogbu shegwara ọ na-anụ ife okwu nikọrọ
wasi unu be meshe nu wasu nu nwere ogidi unu no ba she nu na echesani no echi dere ani funu na emeshi ụmụ nọ na-amụsasa ahụ ọ bụ si ndị mụfashi na ụmụ na-ekiri ụnụ si negara ndị nara nkwe na akụwara na ebe so ụnụ na-amụsa na emume na ya ka ọ dị mma wesị obi ụnọma ka ụmụ a na-amụsa ahụ onye chọrọ ka ọ nụrụ ụmụ ụnụ kịta na-abịa ọ sị jee na obi ụnọ okene na obi ụnụ jee na anụ dị n'ụlọ okene n'ụlọ okene mana ma ndị bewe dị mma egwu ewe mana ere ebi n'o so nke ọ dị isi egwara na Association Alwanido, Baltimore area chapter. Mabu Egbo were kengibia. Ya no sonu de some. kunikoro mmemme agụrụ n'ike kete ụbọchị ọzọ anyị na-aba abịaji efa m nwa bụ Florence achụrụ mme sọses onye a na-akpọ flọflọ onye bịa ngwa gwa efa ya shi efa m bụ Solomon Azowenu na-ebi bye bye n'ọdụ mma ka ọ dị n'ihu